Chetoga mazuna Volt 104.3 FM na sinu dalu kunswe no yalom. Yes, I will be a palo discussion. Then from there I was more money because can I go hunu maka igbo oringo ni save ego anna suhunu if obunu ntiela aka unu n'ime this September rather September 1st na ọ ga-adabasị na ọ ga-aga sịrịrị werere na ọ ga-abụ aka nchawa ife ọbụla itiela aka gị na ya ga na-aga ọfụma. In fact ife ọbụla aka gị metụta ga-abụ gold, ọ ga-abụ ọlaedo na-egbuka na-shine na-eme nnọọ ịmago na-attract ife ọma na ife dị mma. Na-asị unu jisi n'ike n'ọrụ ife ọbụla ị na-eme akwụsịkwana, kama double your hustle, double the strength. Ife ọbụla ị na-eme tinyeze ya times 2 kịta, maka ọ dị very important to make sure that na ọ bụrụ ebe anyị nọ yesterday ka anyị nọ today. Ọ dị very very important. Ọ dịrị easy mana ị ga na-eme ya. Ọ ka mma na ị na-aga not how slow but the steady ahụ bụ the consistent with ife ọbụla ị na-eme. Keep showing up. Ị nakwa n'ala egosi onwe gị mgbe ọbụla one day nya bụ ife ga-eklik. Ọ nwere ike ọ bụrụ ife iche but something else. Ọrụ ọbụla ị na-arụ onwe onye nọ somewhere na-ene gị anya, either they admiring or they are comparing. N'ime ha na-abụ ofu bụ ife na-eme. Adị mara ebe onye ga-enyere gị aka ga-esi wee bịa. So ife ọbụla ị na-eme na-asị gị gbado anya, jisie ike n'ọrụ. Ọ dịrị easy mana we won't stop. Anyị ama nkwụsị. Anyị ama nji maka na ife siri ike. Anyị nji maka na obodo anụ adịa support the youth. Kwụsị ife ọbụla anyị na-eme. Imekwanara ya help adị ọkwa n'ilo. Ị ga-atagbukwa onwe gị n'afọ. Help adị ọkwa n'ibi, ọkwa gị ga-help onwe gị. Then enwezi few or two persons love gị. Ha na-enyere gị aka now and then, but ọ bụrụ mgbe niile. And sometimes funny enough, o nwere ka enyemaka si abịa. Enyemaka na-abịa mgbe sometimes you need here. You notice gị inwe ka na mmadụ ihe kịta ma ọyọ mmadụ ihe kịta ọma nye nwe gị kịta mgbe ị nwetezi ya relax ya onye ahụ asịzi ya gị ngwa ọkwa fọ ndị bụ gị n'obi, ụfọdụ ga-echetakwa na onwe ife iyi ọfa. Maka ndị na-echetara otilo it is finished, nke ahụ agago, ọgwụsigo. So ọ dị very important na ị na-arụ ọrụ. If people don't show up for yourself, ọ bụ na ejinjaro gị, ginger yourself. Enyere accolade yourself. All the very important. So this month of September, I wish you good luck and grace. All which I feel need. Good luck and grace, because for anybody na good luck you need. You need the grace of God and good luck. Iwe na emegene na go forma. Ana chetego maazụ na sinu darling na Volt 104.3 FM. Afamba ntichi na azụ na ego ODENIGBO na-abịara gị every Monday to Friday na ọkwa na alụ 4. Mụ ga anọgide ebe a till 6. So na sinu no daalụ na ọ dịrị izi. So tata anyị ga-ekwu maka ndị eji maka ya wee bịa bụ Yul Edochie na nwunye ya second wife ya bụ Judy. For some reason echetara ozugbo mafia. Ịma onwe ka ihe ọjọọ na-eme si eme ghọta. Ọ na-eme sometimes you notice go that when you have so much respect for somebody, that person acts some things for some reason. Your memory about the person ga na-efe elu gị. Imagine because na ihe onye a na support ihe onye a na-eme at all, and they dey go say any remorse. So gị nwa onwe gị decide ịkwọpụ aka n'ihe ọ na gbasara ya ka Pontius Pilate. Ịkwọpụ na alaka somehow ekwutebezi okwu onye ọ dịka onwe ife ichezara about the person. Ọ dịka onye ichetara ọkwazi afịa, onye ichetara mgbe gị na bido oyi or something, because why? Ịkọtụrụ onye a off maka na lifestyle gị na abụrụ ofu. It's not a sin. Ọ bụrụ ife ọjọọ and imejọ here. You're looking out for yourself. Or at this point ka a ga-asị gị the selfish. Life mmadụ na gị na mmadụ, so long as na onye a na-eme ife adịrọ mma, gị nwa na onwe gị ihe a dị against your policy, ọ dị against your lifestyle, ọ bụrụ ife onye nọ gị na-akụ kwesị na-eme because na ịdịrị otu ahụ, he decides ịkọtụ onye ahụ off. There is nothing wrong with ime ụdị omume ahụ. Ha ọ dabara bụ na ọ dabara. Ọ dabara gị na onye ahụ abụrụ gịnị, unu akọtụrụ unu out from the same clothes. So ọ dịghị wrong na isi onye ahụ ngwa. Or even if they say here, distance yourself. Ị na-enye ohere before mara ya ịpụchanarị ya n'aka. Ọ kpọzie gị one day sizie gị case no notice kwa na edi akpazi ya na nke chofu excuse nye.
sometimes your friends are name I'm not going to a bad friend, so I don't see him na ya dey akpazi ka isi akpi mago and trust on more. No when they bonafa they had a very good in letting go or move on with their life. Enwe me A1. So amaro modo ni. So if you dey need the bar na need to cut them off. Notice here the gap because I am very sensitive. Notice here the gap. Bug once, bug it twice. No, any excuse. I don't know what I say rule. Big amount only actuals in your life. In your here. Shift to a wigi. In order wigi less friends, less wahala. Friends gine benata ndi o gine benata. If you am so we gonna abanye ni aga na adi obere small. One were a young boy may birthday. Us not chop way pop that day maka na o ma na oji ego. Friends so wenu now. We kpogide well see anya don't worry na aga mu ihe mere na aga sort things out. Nwatakịrị nwoke wee pụtakwasị na ọ na-eme birthday pụtakwala onwe ya. Otu aka eshwe nwide mmanya mama na na nwetara 170 something thousand ka again. Ngwano akwụnu asemo bịa kan celebrate a birthday. Akwụgide ụgwọ for 70 something thousand ka again. Hotara odum. Otu aka eshwe konye this boy bill law kwadotere onisi. Otu aka osiwe ekonye ya bill law kwadotere yo mezigbo ọkpọ nwanne ya kpọ ụmụ nwanne ya kpọ cousin ya ma friend ya na ya iwe ga ma cousin ya onye ọ na-atụtabazi ego. So ọ na-ata ebe o ji ndị mmadụ ụgwọ bill law plan ịga into. Mgbe mụ dị ya na-akpa nkata ọ sị na that his two friends mere ya that knock for off ozugbo. Na ọ chọrọ ụdị ihe ahụ n'ihe a dịka mmadụ na ọ bụ na a na-egbu mmadụ egbu n'ụdị ihe a na-egbu mmadụ n'otu aka ọ kara isi wee nwụ. Ọ gwa gị sị gị na o jiri ego so kedu ihe ịkpọpụtaziri na public imechu ya iru because this is embarrassing. After na-ebigharị ego aka ego and ajụọ ya sị na birthday ya ka abịa ọ dịzie ka onye awakpọzi ha pụta meanwhile ha awakpọ ya anya pụta. So friends like that na-ama nghọta gị na-etinye gị on the spot. Friends like that bụ na ife na-eme like this na ha ha na-achịpụta gị okwu n'ilo ikwesị cut sifa off. There is nothing wrong in a cut your friends off. Nwere mgbe o ji dị njọ, nwere mgbe o ji dị bad. So uche gị ga-adị ya kwesịrị ịdị mad at people kpọrọ gị oyi ha pụta ha nwa ma gịnị ife na-alapụta gị. At the end of the day kwụsị na onye nwa ga-eme gị ịwa so maybe ọ dị ime gị ịwa bụ ihe na-play out n'etiti ndị oyi gị. So ka uche gị dị ya. Ihe m bịara n'ụbọchị nke taa bụ ka anyị kpaa nkata dịka otu o si wee dị gịnị otu o si wee dị gị enwe na onwe gị make sure na run into bad expenses this month, next month, November and December. Make sure na ị nọrọ onwe gị because this period bụkwa period of temptation. Ụdị ọnwa na-abịa this period na-adị too much. Somehow somebody chọrọ ime gịnị chọrọ ịkwụ ụgwọ ụlọ. Phone ye da mebie. Ojerokwa the phone arụtaghọ phone. Esi na abanye okwu battery. Onye chọrọ rent ụlọ. Ana we ihe ọma chọrọ ime elu gị like this temptation esi up down say like na-abịa ayara. Before Maria ọsịda onye nwanne na support zi onye nke ọkpọ ka ya ọkpọziri ya Destiny help ya mekwuzie travel. Gịnị wee mee okwu wee bụzie gịnị gbazie into 3. So sometimes ọ na-adị very important ime gịnị ịmara ife ị kwesịrị ime cut down your expenses this period. Askwana nwoke ejekweje nwụchalụ bia wata jetachalụkwa anụ mana how often ka ị na-eme ọ bụrụ ihe kwesịrị na-abịa mgbe niile inwe ka every weekend ọ dịrọ bad ije spend ife dịka 5,000 na depending on otu isi akpata ego. Tachala anụ anwụchalụ mmanya onwe ndị ga-spend 10 onwe ndị ga-spend 50 ọ depend ego na ị na-eme every day ka iji enweta ego ka weekly ka monthly ịgbakọzi onwe gị mazi elu ka ị ga-esi eme gịnị wee jee na-reduce your blood pressure. Yes, because of blood pressure ọ na-agbadatatụ ọ dị ka a na-eme mana adịghị emekwa mana afọ ka eme ka afọ. Ọ dị very important ị ga-enodo onwe gị anya
make sure na ife niile ị na-achụ ya na gịnị n'ụzọ ziri ezi, maka na imeketa ihe akọ akụkọ n'isi gị one day anyị abịa gị nwa na onwe gị bụ spirit ịnụ akụkọ ndị dị ndụ ji ga-akọ sef ifere ga na-eme gị ịbụ na ndị mmụọ. And otu enwe ike ka ijere n'igwe, ike ka ijere ọkụ mmụọ. So kedu ihe ị ga-anọ onye nọ na Naijiria nọ na ya ụdị ihe anyị nọ na ya na Naijiria dị bad enough gị nwa na onwe gị ibi ụzọ ziri ezi so that ka ịhapụ ebe a jetabakwa ọfụ n'ụwa gị ọzọ, ọ ga-adịkwa njọ. Imagine ịhapụ Naijiria jee gịnị jee ọkụ mmụọ, ọ from frying pan to fire ka ebe anyị onye si na Naijiria bụ gịnị Nigeria wụ ebe a na-amụ ọrụ for ije ọkụ mmụọ, like na anyị niile were apprentice na Nigeria otu esi eje gịnị eje ọkụ mmụọ because kedu ihe fọ ọnụ. Obodo adịrọ mma mana ya ma nji n'aka anyị gbuo onwe anyị ọkụ ya. Anyị ga na-enyere onwe anyị aka the best way we can, all the important the best way we can. Anyị enyelụta onwe anyị aka ka ha fee dị nnọọ ka anyị anọkwa jiri aka anyị na-egwuru onwe anyị ini anyị anọla na mmiri ụfụfụ abaa gị anya ọ ga-adị njọ ọma ndị mma. So ife ọbụla ị na-eme kpachala anya gị, uche gị dị ya, hie asaa n'anya, jụọ ajụjụ, jụọ the right people, malụ ndị like gị malụ ndị na-alaikọrọ gị, malụ anya alụrụ alụ. Ọ dị very important. Mmadụ saa gị okwu before isa okwu ahụ chee ya eche. There's nothing wrong with isi onye a na-eme anyị ya reply kịta emesịa, because sometimes I know in a haste reply I make the wrong decisions. I na-ekwu a lot of wrong things na ọ bụ na ya echeghị eche. Ọ bụrụ mmadụ niile dị smart enough inye a good reply ozugbo. So mmadụ gwa gị ihe kịta asị gị ngwa na ọ chọrọ reply, sị ya biko ewe n'iwe egodu m time. Ọ bụ na 1 hour ọ dị mma mana ya mee gị nye gị time. Ọ bụ na otile echi sleep over it ma gwacha ndị sụrụ oyibo. Ọ bụ na ịchọ ka onye ahụ chele gị ka ije junction pụta ka ikuku baa gị n'isi gwa ya sị ya na inyewebe ya reply kịta. So long as na-ejighị egbe shudo gị ma ọ ejiro mma todo gị na akpịrị ma anything na ịnọrọ under force ọ ga force. So onye anye gị obere ohere ka ime gịnị ka inye ya reply. Don't be in a hurry ka ime ile reply ya ọ bụ na your birthright ka ị chọrọ ile. Anyị agba mgbatakwalụ gị ọsọ enyemaka na nke ahụ maka ihe asign last sign gị, especially nke a na-ede ịsign kwa na ala afụkwa na ala otilo ka esi emego gịnị amechigokwa. So anyị ga-adị very careful. Ihe nji ekwuri ya bụ na anyị nọ na the last quarter of the year. September anyị nọ na ya bụkwa another time anyị ga-eji mee gịnị chee echiche, chee iru, chee azụ tupu anyị aga n'iru. Ọ dị very important. Relax ya, chee ife ịchọ eche before inye reply. Ebe ahụ ị na-arụ ọrụ kedu ihe iche na ị na ebe ahụ eme? Ihe ọ bụla iche na ị na ebe ahụ eme, mmadụ that you need to give your best. Ọ dị very important. You need to give your best. Your best is needed. Ọsọ ya bụ na ị just na-echechala ọrụ ahụ. Do you know why? Maka na ife ọbụla ị mụtara n'ọrụ ahụ ibu ya n'ọwụrụ nke ị na-awụsalụ the company. Ọ bụ na ị na iteta ụra n'oge ị mara na oge eme gị dị uchu. One day ị ga-enwe an important appointment bụ nke n'ọnya ka gị mkpa. Nyanwa bụ nnọọ ihe ị nọ na-eche since nne gị ma oge na ị nọ n'afọ nne gị na-echi ya sef. Ọzụzụ ị nyere onwe gị earlier ga-lead gị to gịnị the fruit ị ga-erip later. So the very important ife ọbụla ị na-eme ebe ọbụla ị nọ na-arụ ọrụ rụba ọrụ ahụ ka gịnị mee ka your life depend on it, because at the end of the day your life depend kwa ị chọrọ ịchọhịa. Ọsọkwa gị ya bụ na ị na ebe ahụ eche waya eke gị ka ọ pụta. Ọsọkwa gị ya bụ na ebe ahụ ka ị na-eche ka iche ka ị nene jam. Ọsọkwa gị ya bụ na ị nọrọ ebe a na-eche ka ị nweta admission. Ọsọkwa gị ya bụ na ị na ebe a na-eche ka ị neneche ka ịmago ka holiday gacha. Ọsọkwa ndị na-eji enweta ọrụ just ka ha rụọ 1 month or 2 months agbapụ ọsọ. 1 month adọrọkwude enough ga-enwe mụta anything. But that obere time ị nwe make sure na ime gị na create an impact.
make sure na ife ọbụla ị na-eme na ị na-etinye your best maka na gị ga-eji ya wee pụ. Ife dị na 1 month bụ 31 days. All dị enough ime gịnị? Ime 1 or 2 things for onwe gị n'ebe ị na-arụ. This September 1st bụ a good day. Tata bụ 1st of the month. Tata bụrụkwa 1st day of the week. If na there is something good about this day. And ọ bụ na ị na-ege m ntị, ọ bụrụ you are not wrong ị na ebe a. Because okwu a bụ for go a. Ọ ndị driver bụ na ha nwechara ọnụ ọjọọ, passengers amakigo ha. Ndị drivers nwere ọnụ ọjọọ. Passenger kwesịrị ịbata alụ gị moto ma conductor sef. Ị na-anya fụ na gị enwe ha sị gị mba na ha dị eje gị gawa. Hapụ maka ego, yes, passengers juru n'ụzọ mana ime go yourself a bad name. Ada Enugu pempe, even na Ebonyi pekanala Enugu sef. Ke Ebonyi ka njọ. So ọ bụrụ iwe driver bụrụ conductor na-ege m ntị right now. Ọ bụ na mgbe ị na-anya ọnyịnya, in fact na ị na-adọcha ma aka n'akwa ma na kola. Amakigo gị. Ị na-eji change ndị mmadụ agba ọsọ. Ajụkwa na anyị si na ijiro change. And no remorse. Ịmasị onye mbiko, ị na-startịrị onwe gị engine na-agasi ike. Ego mmadụ ịmara na ọnya bụ last card ya. Ọ na oye eji ya mezuo ego ya ejije ọrụ n'ụtụtụ echi ma ebe ọ na-eje na ọ ya anatakwa dị. Ị na-agasịrị onwe gị ike sef, onwe dị ihe gbasata gị. Taa, nsogbu adịrọkwa ahụ, enwekwa ihe gbasata gị, mana ọ gịnị? Agbacha ọsọ agụọ mile. Agbacha ọsọ eme gịnị? Agụọ mile. Anyị ka nna agwụ ụfọdụ n'ime unu amụrụ na punishment unu dị nso. Because iche na what your if you may leave after you ụmụ gị ataba ofe. O nwere some people na-enwere conscience, ha kere ihe ha na-eme because ha mana ọ bụrụ ha nwa ga-ata dị afọ na ụmụ ha. Ha uche ha bụ na ha gara through it, ụmụ ha pụtara they will go through it, so ha maka ha ga-eshi wee zọpụta onwe ha na that situation. Kenekwa anyị. These days, anyị adịghị enyezikwa punishment ndị ụmụaka. Nna afụfụ ọ bụ ihe ọ na-imeta iwere isi gị buru ya. Ihe ọ na-imeta ime gịnị were isi gị buru ya, kori ozugbo na-aga ebe ị na-aga. Wegharịwa ka character ka character. So the important ihe ọ na-eme gịnị? Saa anya. Anọ na n'akụkụ mmiri ka ụfụfụ baa gị anya. Ịma ife dị mma, ịma ife dị njọ, ịma your left from your right. Ịma that n'ihe na-eme kịta ahụ ha na oge esokwele gị na mmadụ okwu mana ihe na-eme ya. Once in a while ọ na-adọ ị ga-alụ arụrụ anyị. Mana arụzina nke ọ ga-awụ o nwere ihe onye ahụ mee gị. Ọ dịrọ ọnụ mma na ọ dịrọ mma, fine boy, fine girl, sweet mommies na sweet daddies in the house. Ndị parents ụmụaka unu jide ha aka. Ọsụkwa ya bụ na nwatakịrị a nọ na university mana o shibe gị aga school. Ọ ka nọ under you. Ị nwere every right on that child. So long as na ọ nọ n'okpuru be gị, ị nwere right. Ebe sina na ụmụ gị ịma na ha na-eme ihe ọjọọ, ha akarịchago gị. Ọ kọrọ adị akarị onye kọrọ ya. A na-ebend ọ kọrọ ebend. By hook or by crook, ị ga-ebend na talala. Ịtọkanarị ama ewere oche gịnị lia jide gị ya bụ isi bend rute gị n'ala, bend luwo gị ọfụma. So ọ dị important ihe ọ na-ememe gịnị anya saa gị ebe ụmụ gị nọ, make sure na ụmụ gị na anya gị dị ebe fa nọ. Ihe ụmụaka na-agabiga down, ọnụ ha dị ekwepụzidi ọkụkụ. Onye mere ipụta efe ụmụaka ha na-eme a lot because ihe ha na-afụ ọnụ ha ama nkwunwu ya. Ụmụaka kịta ama ihe bụ ihe ọjọọ na ihe dị mma. Normally ọ bụ na mgbe anyị nwa mgbe mago in the 80s 70s mgbe a mụchara anyị mgbe ahụ ka ihe na-eme ka anyị na-ekwe because o nwere ihe anyị ma anyị amarọ nke bụ njọ, anyị amarọ nke bụ mma. Ihe anyị ma bụ gịnị na anyị na-akọlụ parents anyị ife mee. Anyị amarọ nke bụ nke anyị na-ekwuchasị eziokwu niile dị anyị n'ọnụ, anyị adịghị ezo anything. Ụmụaka kịta ha ma nke ha ga-ekwu, ha ma nke ha ekwesịghị ikwu. Ha chọziri ịtrai ha ncha nke ha kwuru ekwu ma nke ekwu ha chi experience ihe niile. Ịma ihe bụ na ụmụazị na ma kpọ ya kezi English explore ọkwa explore. Ihe ha na-explore kịta ọ dị egwu. Adaka na holiday
ọ dịbekwa late o nwobere oge na-apụ na holiday ọ dịbekwa late tinye anya ebe ụmụaka gị na ọ dị important ka ụmụaka hapụ imebi n'ala gị ọ bụkwa maka mụ ọba ntị Chinazụ anọkwa mbe m anọ m na vote nwa gị mee nke na-adịrọ mma ịtarị dị m nso ọ dịrọ nso aka ntị kpue m nya jeze eji ekọwalụ gị mpụtazie gwazie m ka isi wee zụọ onye bụ nwa wee fụ ya n'ụzọ ma bịa ụra ha anụamụ ụra abụmọmụ ụra eji ya wee mee m ihe na village m afọ onye adị azụ nwa mana these days ọ dị ekwezi anyị omume anya rịpọtụ ọrụ gị nwa gị kama ị ga-abalụ nwa gị mba n'iru onye ahụ ịbawagodoro onye bịa rịpọtụ mba na-asị m na ihe ọjọọ adịghị eme ada onye mere echi ine that child get disrespect any okenye ọfụ ọ na-emesiri onwe ya ihe ọ na-emesi ike ijụọ ya echi ọsị gị my mother cannot do anything my father imagine the audacity my mother cannot do it onye gwa gị that ka onye kedu ihe nyere ya dị ekike ikwupụta kedu ihe nyere ya dị ike ịma sef na mmụ ya na mpi ama mmenwe anything aka unyere ụmụaka onye ka anakọta obere nwa sị gị ominukwe ya sị gị my mother will call police for you you will see it's okay say my mother will call police for you asọ obere nwa mgbe anyị na-etonitekwa mgbe aha police adịghị atụzi ụmụaka ụjọ obodo dịkwuzi bad ụmụaka na-apụzikwa na police na-eso ha so ke ka ha ga-eso esotụkwanụ police ụjọ ebe police nọ ha n'azụ normally mgbe anyị na-etonite isi obere nwa call police for you ụjọ onye ba gị biko bewa akwa mana kịta sigoro obere nwa call police for you akụkọ Mike Ejeagha ya they will not do anything. My father has a police or my mother has a police. Ọ bụrụ ozi ụmụaka mbụ na nne na nna ha ejiri ego sị akọ police for you sị gị iya n'ogba ee nwere ihe mmadụ ama mfe ebe ụmụaka nọ mana Chukwu ya na-emeela anyị anọ ndị nke na-agbasikwanụ mbọ ike azụ ụmụaka ha ọfụma nna asị unu daalụ ọ dịrị izi ịzụ ụmụaka I have to say it ọ dịrị izi so ebe ọbụla ị nọ na-ege m ntị bụ onye nkụzi biko na-akụzi ọfụma holiday na ha achọ ịkwụsị abụna that teacher nwatakịrị ga-achọ ịbịa skuul obi a na-amapụ ya abụna that classroom teacher na-amanyelu nwa child aka kama child ga-ajụ ajụjụ jụta nsogbu ọ nọọrọ onwe ya ọ nweghị ihe ọ ya amụta nwatakịrị daa ọ bụrụ maka na ọ mara akwụkwọ na maka na gịnị mee onwe nwere the freedom ịjụ ajụjụ na klaasị gbasalụ ihe akụzi ka o nwee ike ịghọta ya ọfụma mgbe niile ị na-akụ nwatakịrị ihe ịkpọdube ya na-akụ jụọ ya ajụ sị ya nne kekwanụ so ọ dị important ị na-enotice all these things ndị nke na-azụ afịa jisi n'ike mana unu egbukwana anyị n'afịa unu na-azụ ihe niile dị n'afịa ekwezi ịda ada ihe niile dịzi ka ọ dị ama m na dọla 1,500 mana mgbe dọla elu ha 1,500 ebe mgbe ọ nọ 900 or so ihe agbadatakwu ka anyị fụ the changes ka anyị ma ifu ihe dị iche difference so ọ dị very important n'ife ọbụla ị na-eme uche gị dị ya gbado anya abụ na onye ahụ ọ ga-abụ echeta obi amapụ bụrụ onye ahụ ọ ga-awụ echeta achọrọ ịlụbịa gị nso achọrọ ịmụta one or two things ụjọ adịghị atụfa irute gị nso nwere ihe okwu nọ n'ọnụ eme ha anya na-ekwu okwu mana ajụjụ bụzi ndị a na-agwa a na-anụkwa ka ọ na-enwechala ntị plastik na ntị rọba ndị a na-agwa a na-anụkwa ya aga na ebe ọ bụ na nna chetazibụ na chetara azụ mepee phone line ka anyị wishi onwe anyị happy new month ịghọtago anyị wishi onwe anyị happy new month ka anyị malụ ka anyị si akwadobe this ember month a na-abanye ya like play very soon ajụba na ị na-anụ ụlọ Christmas ọkwa ajụjụ anyị jụrụ nwanne nya na-ekwu ya kịta anọ ọ bụzikwa September 1st saga na ebe ọ bụ na nna cheta na ị nọ na Volt 104.3 FM afọ mba ntị Chinazụ ị na-ego Odenigbo ebe anyị na-awụsa arụ ka ụmụ nwanne akpa nkata tụkọ isi ọnụ make sure
I ji nwayọ banye bụ okwu ime until I make a sense of the nonsense. Now you featuring Fino. Dewo na nachitazu. Aga na ebe ọbụla.